otu ahụ jikọrọ ndị ọcha bara anya bụ ndị Anyari na Anambra steeti esonyegoro ndị ogbo ha na mpaghara mba ụwa iji wee merube emume ụbọchị ncheta nke ndị otu ha nke afọ a. Ebumnobi oke mmemme ahụ bụ nnọọ iji wee mee ka ọhaneze mata maka ihe mgbu dịgasị iche iche ndị a na-agabiga nakwa etu a ga-esi weta ya n'isi njedebe yanakwa zere nke ka nke ịkwụsị kpamkpam etu esi wee na-akpachapụ ndị a n'agịga. Ya bụ nnukwute oke mmemme bụ n'ọgbakọ izugbe otu United Nations nke achịkọbara n'abalị 18 nke ọnwa ekeresimesi n'afọ 2014 ka nọ wee nabata ya wee kwupụta na ọ bụzi n'abalị 13 nke ọnwa isii kwa afọ ọbụla ka ga na-emerube ya bụ mmemme. Ka Blessing Dennis kọtapụrụ gị akụkọ a. Mmemme ahụ bụ nke were ọnọdụ na ọkammụta Dora Akụnyere Women Development Center nke dị n'Awka, nke onye bịara njem ahụ bụ kọmishọna nke na-ahụ maka agụmakwụkwọ na steeti a bụ ọkammụta Ngozi Chumude, nke onye nọchitere anya ya bụ Maazị Ikedi Udoja. N'okwu nnọọ ya nke isiokwu ya bụ Albinism, Overcoming Challenges and Way Forward, ka onye chairperson nke Anambra State Albinism Association bụ Comrade Vivian Eze-Onwumelu kwuru na Anyari bụ mkpụrụ ndụ ihe ncheta nke na-emetụta ka ọbara si aga n'arụ mmadụ, nke na-emetụta otu mmadụ si acha n'isi na arụ ma n'anya. Wee kwuo na ndị Anyari ahụ enweghị nke oyibo kpọrọ melanin, nke mere ka ha na-anabata anwụ ọchịcha, ọrịa kansa nakwa ọrịa anya. Comrade Eze-Onwumelu yọrọ ndị ọnụ na-eru n'okwu maka itinye ndị Anyari a na ihe a na-eme, ka ọ na-enye nkụzi nke isiokwu ya bụ Self-Assertive Thinking as a Conscious Strategy for Overcoming Discrimination, ka onye nkụzi nke si na Nnamdi Azikiwe University nke dị n'Awka bụ Maazị Ugochukwu Eze-Onwumelu doro ndị Anyari ka ha kwụsị nchegbu ma nabatakwa onwe ha ka ha dị. N'okwu ya ka onye isi oche Joint National Association of Persons with Disability bụ Maazị Ugochukwu Okeke gwara ndị ministry nke na-ahụ maka agụmakwụkwọ ka ha mepụta iwu nke nwata ọbụla bụ onye Anyari ga na-anọ n'iru oche n'ụlọ akwụkwọ, ma yọkwa ndị isi ụlọ akwụkwọ ka ha dụọ ukwu osisi nke ga na-eweta ndo maka ha, ma nyekwa onyinye pụrụ iche dịka scholarship na ụmụaka dị otu maka ịgba ha ume. Na nzaghachi ya ka kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkammụta Ngozi Chumude, nke onye nọchitere anya bụ Maazị Ikedi Udoja, kwere nkwa na ọ ga-eneba anya na ihe ha kwekọrịtara ma wepụtakwa ezi nchekwa nyere ndị a nwere Anyari, ma kwekwa ha nkwa na a ga-etinye ha n'ihe gbasara ogogo mmụta. N'okwu ha dị iche iche ka onye isi Anambra State Disability Rights Commission bụ ọkaikpe Chuks Ezewuzie, nke onye nọchitere anya ya bụ Dọkịnta Chike Ezejiego, na onye Director Center for Disability na Special Needs Research nke Nnamdi Azikiwe University nke dị n'Awka bụ ọkammụta Willie Obiọzọ, nke onye nọchitere anya ya bụ osote ya bụ Dọkịnta Sylvia Obi doro ndị Anyari ka ha ghara ikwe ka mmadụ neda ha anya. Ha yọkwara ka ndị Anyari a bụ ndị nke a ga-etinye ndị ọnụ na-eru n'okwu maka na ha ga-eso wee nyere obodo aka. Mmemme ahụ bụ nke a nọrọ na ya wee mee nnyocha anya n'efu, nke onye kwadoro ya bụ ndị Anambra State Disability Rights Commission. Isiokwu ụbọchị ndị Anyari ahụ a bụ Ensuring the Inclusion of the Voices of Persons with Albinism in All Sectors of Life. Site n'Awka, abụ m Blessing Dennis maka akụkọ ụwa ABS.